wee berechazie anụ na apata ụkwụ ya, ya bụ ihe ọ na-egosi anyị ugbu a, wee were ya wee machicha ebe ahụ, ya wee nọwakwa n'ụlọ ọgwụ nke ahụ. Ruzie ka o ruru, nna ya bụ onye na-agbakeribu anyị ewetatụ ego, si na ya ga-eweta ego, mechazie na ya n'ozionu papa ya, na ya afọ ọkụzinu papa ya, wee nọzie ka ya nọrọ. Ndị ụlọ ọgwụ ahụ wee dupụta ya n'ilo, bupụtere ya akpa ya, si ya biko na ha anwago oke ha, ya chọwazie ụzọ, ya chọwaziara onwe ya ụzọ. The same accident. Okay, it doesn't stretch. It is deep like that. And iron is inside it. Ọ gwara anyị na ya bụ aka ada agbatị agbatị, na igwe dị n'ime ya. Ọ sịzie na mgbe ahụ ụlọ ọgwụ ahụ chụpụrụ ya n'ezi, ya nọzi ebe ahụ wee cheta ofu nwoke ha na-abụ nọ na orthopedic Enugu. Ya wee kpọwa nwoke ahụ si ya biko ya bịa nyere ya aka, na nwekwa onye ya ma n'Enugu. Ya bụ nwa amadi wee bịazie wee kpọrọ ya n'ezi ebe ahụ ọ nọ, wee bịazie n'ụlọ a ebe ọ nọ kịta, wee nwetara ya ụlọ, tinyezie ya ebe ahụ, n'otu a nke ya si wee nọwazie n'Enugu. Hai Chineke, ihe nka na-agba anya mmiri. Ịma na ụbọchị ahụ anyị jere, ị na-anya efu na ihe onyonyo nke ahụ na ọ mara ụkwụ bandeji, mana ọ seteziere anyị ụkwụ ahụ. Ụbọchị ọzọ ọ mapụrụ bandeji ahụ, ọ setere anyị nke ọma. Ị na-anya efu na ya bụ ụkwụ eletọga eletọ, nwezi ha ga-emenwu ihe a. Biko n'ikpere anyị dị n'ala, anyị na-ayọrọ nwa enyemaka, biko na onye o metụrụ n'obi ya, biko nyere nwatakịrị aka. Ọ nọ na ezigbote ihe mgbu, ọgwụ ka ọ na-aṅụ iji wee na-edi ofu, ọ nọ n'ime ya. Ụkwụ a nwezi ha ga-emetụ ya, ọ ibepụ, mana ego a ga-eji wee bepụ ụkwụ a ka a na-achọ. Biko ọ bụgo na enweghị ihe ị nwere ị ga-etinyere ya, biko kesaa ozi a, ikesaa ya, ndị ga-enwe ha ga-emeri ya ga-ahụ ya. Biko onye agha na nwanne ya, anyị niile bụ mmadụ tupu anyị abụrụ Igbo maọbụ Hausa maọbụ Bayelsa maọbụ ihe ọbụla. Biko Chineke gọzie unu, daalụnụ.